asị na okirikiri ka na-egbu adịghị arị elu maka na ife gba na keji ugo nwere ya. onye bute ike ọbụla odogwu ụmụnne m onye bute ike ọbụla odogwu n'obodo anyị onye bute ike ọbụla odogwu ụmụnne m onye bute ike ọbụla odogwu igirigi n'obodo anyị n'ikwu ike nọ n'ọgbọ n'ịbala akụ elisi elisi chukwu gọzi unu unu ga-adị asị na ụmụnna wozu akụ udo adịwa. ana m ekele unu ndị ọma njeje ndị chukwu nyere ego maka na unu butere ike elisi elisi eziokwu na ka unu dị ka ohimili adatata n'ụwa. kedu maka Comrade Faith Chukwu King Aiwa, King of Elumelu Kingdom, one of Asia country India. Ojega brutally ni gadio, Ojega brutally na India. Sa King Aiwa ni gadio, Onyama, Onye Chukwu bunyela akụ elisi elisi. Igadi kechi maka na echa dị agwagwu n'enu ụwa. King Aiwa, onye ọma na India. King Aiwa, onye ọma na India. King Aiwa, onye ọma na India. Ojega bi ụtalị onye ọma na odogwu gbara akụ elisi elisi. King Aiwa, onye ọma na India. Wele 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 King wele. Aiwa, onye ọma na India. Ka nje kenezi ya the high chief Joseph ọnwa Chukwuma nwa afọ ụmụ ejem n'ime Ojoto n'Igadi odogwu ụkwụ makpọrọ Ojoto ọgba tụrụ enyi one of Asia n'India odogwu bara akụ elisi elisi Tuoye ọgba tụrụ enyi ọgba tụrụ enyi Tuoye ọgba tụrụ enyi ọgba tụrụ enyi Tuoye ọgba tụrụ enyi ọgba tụrụ enyi odogwu bara akụ elisi elisi ọgba tụrụ enyi ụkwụ makpọrọ Ojoto ọgba tụrụ enyi ọgba tụrụ enyi ọgba tụrụ enyi kedu maka Comrade Ugochukwu Emeudo Ugo Best Enterprises in Igadi Nigeria Limited. Good morning to Germany, good afternoon to Spain, good evening to Africa. Anu nwere obiọma n'Israel Igadi onwe afọ ọzara Imo State. Eziokwu Reverend Christian Nlebenchukwu Dichika nwanyị ọma ezigbo ọgọ m nwoke n'Igadi. Mmiri mara ugo one of Asia ọmalịcha for life na-ekele unu ndị ọma. Ugochukwu omeghị udo Ugochukwu omeghị udo Ugochukwu Ugobe omeghị udo odogwu n'Igadi Ugochukwu Ugobe omeghị udo ezigbo ọgọ nwoke Ugochukwu Ugobe omeghị udo onye ọma n'Igadi omeghị udo. kedu maka Prince Oke Ụzọ Chifu Egbenyi Ugo nwanna Hoturu Imo steeti n'Igadi. Ezi ọgọ m n'ala ụlọ Blessing Ụzọ ahụ di ya adoyoyo. Good morning to USA, good afternoon na Canada, good evening Africa. Mmiri mara ugo n'echi ya ọmalịcha for life na-ekene gị ndị ọgọ mụ na ụnụ ga-adị mụ. ọgọ bụ chi onye ọgọ bụ chi onye
ọmalịcha na unu ga-adị ka echi maka na eji abịa agwụ agwụ ọgọ bụ chi onye kedu maka Chief Aloy Obi Agbụsị eze nwata nwa na ofuke ezigbo ọgọgwọ tụrụ enyi na ojoto na ị ga-adị ekene kedu maka His Royal Highness Igwe Pụta Obie aka ji ofu Igbo ndị a ana m ekene gị Igbo odogwu na odogwu abụlọga ine m ka ịmalụ kedu maka Chief Chinedu Daniel Ojukwu na echi ya onye ọma nwa ụlọ bụ na ịgadị mmiri na-ezuru ọra na amụke na ịgadị ya ọnwa na-etiri ọra na Dubai osisi na-amị ego na amụke odogwu ndị ya ana m akpọgo odogwu maka na odogwu abụrụ gaine m ka ị marụ onye na-emere mmadụ ka Chukwu na-emelụ mmiri na-ezoro ọra mmiri na-ezoro ọra mmiri na-ezoro ọra lee mmiri na-ezoro ọra odogwu na India na-adị yo mmiri na-ezoro ọra ọnwa na-etiri ọra na Dubai mmiri na-ezoro ọra mmiri na-ezoro ọra kedu maka Chairman Emeritus only but one day Chief Oguguo former Chairman Anambra Progressive Union Bangle India na ịgadị only but one day ji ana m ekene gị Chief Oguguo odogwu kedu maka High Chief Louis Ohemesi agụkwesịrị one na India ojala atemogo na India na ịgadị onye Chukwu gọzili gọlibe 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 kedu maka onye Chukwu gọzili gọlibe High Chief Ụzọchukwu Ohemesi onye Chukwu gọzili gọlibe ụzọ dọla na ịgadị onye Chukwu gọzili gọlibe ụzọ dọla 1 ogbuwara ụzọ ego onye Chukwu gọzili gọlibe ogbuwara ụzọ ego n'Eshia India onye Chukwu gọzili gọlibe onye Chukwu gọzili gọlibe onye Chukwu gọzili gọlibe anyị wee na-ekene onye Chukwu gọzili gọlibe President General Anambra Progressive onye Chukwu Union gọzili gọlibe Bangle India onye Chukwu gọzili gọlibe Sir Ernest Ekwelibe onye Chukwu gọzili gọlibe Rowdy a man with integrity onye Chukwu gọzili gọlibe kedu maka onye Chukwu gọzili gọlibe High Chief Eze Ọbaje onye Chukwu gọzili gọlibe Chukwudebelu Ogbuefi onye Ndabia Chukwu gọzili gọlibe Chairman onye Emeritus Chukwu gọzili gọlibe Anambra Progressive Union Bangle onye Chukwu gọzili gọlibe India Chukwu gọzie gị onye Chukwu gọzili gọlibe kedu maka Prophet Ejikezu General Chukwu gọzili gọlibe General Overseer Throne of onye Faith Chukwu of gọzili Ministry gọlibe Bangle India na ịgadị onye Chukwu gọzili gọlibe kedu maka Comrade Chizoba onye Amaba Chukwu gọzili gọlibe Aspect Man from Imo onye Chukwu gọzili gọlibe odogwu na India na ịgadị onye Chukwu gọzili gọlibe anyị wee na-ekele Comrade Christian Ota onye Chukwu gọzili gọlibe Abụbezu nwanne Hong Kong onye Chukwu gọzili gọlibe kedu maka onye Chukwu gọzili Comrade Ugochukwu Okafọ Ugochinyere nwanne onye Hong Chukwu Kong gọzili gọlibe Chief onye Chukwu Ọnọdụugo gọzili nwanne Amọka anyị ekene gị onye Chukwu gọzili dogobara atụelisi na ịgadị onye Chukwu gọzili gọlibe kedu maka Comrade Christian onye Chukwu gọzili gọlibe Christian Elumarụ onye Chukwu gọzili gọlibe ọgbatụrụ efi nwanne Indonesia onye Chukwu gọzili gọlibe odogwu ịbala atụelisi onye Chukwu gọzili gọlibe
kedu maka Chika Aluwele akụ enwebe ịpụta Rebot Eugene ezigbo nwafọ amụka na ịga dị ọ bụ na Lagos ka ọ na-eme mma kedu maka Chinedu Comrade Chinedu Sameyo one na India nwafọ Enugu steeti Ojakpara Isemogo Odogwu na-epe mpe na ịga adị Odogwu na-epe one na India Chief Executive Officer Mayor Investment Mayor Cargo onye ego nnukwu na Triple India ọmalịcha for life na-ekele gị kedu maka Chief Eze Obasi Christopher Obidisigbo one na Asia Agabidu one na India Chief Executive Officer Chris ID Global Resources West African Place Nigadio Chairman Chief Executive Officer Obiro Pharmaceutical Companies Limited Chairman Chief Executive Officer Obiro Group of Companies Obiro Slab Obiro Bakery Odogwu bara Gorisi Obiro Supermarket Obiro Matron of Grace Quality Organization Odogwu na Mumbai Ibala Gorisi Solo Obakola Anamana Deji kedu maka Chief Prince Sunday Ndedigwe mgbọrọgwụ gbachiri ezi na Nando Odogwu batala akụlisi o mesiri ofu mbọsị nke mbụ na India Founder Anambra Progressive Union na India kedu maka Comrade Sunday Ibelatu o mesiri ka na China Mighty Sonny Odogwu de ga pụtara na ịga dị ezi nwafọ mụbazu ule na ịga dị kedu maka Comrade Chijioke Anyanwụ Chief Nwanọchiri Obinna ya nwanne Ibia Sebe Imo Steeti onye ego na China nwadịala mụrụ amaọka ana m ekele gị kedu maka Comrade Ejikechukwu Debele aka nwana ya eze nwanna amaọka na disim dị na South ezi nwafọ na ịga adị kedu maka Comrade Chinoso President General Igbo Union na Mumbai India Chairman Abia State Union na Mumbai Overall Governor all Igbos na Mumbai Odiega Putala na India Odogwu bara Gorisi ịga dị ka echi maka echi adị agwụ asị na abada nwere ndị ọ na-ekwesị maka na ukwu na amagodo adịghị omeka nka n'elu ụwa kedu maka Prince Ifeanyi Ubabuko Nwachimereze nke mbụ na Germany Odogwu na Italo ọnwa na Brazil Ojibise Mogoni ga-adị na Germany anụ nwere obiọma nwanna Luli gba gburugburu ezi nwafọ nwale bụ nwanne ụmụaka uli na ịga dị tụọnụ ya Odogwu na Italo tụọnụ ya Odogwu na Italo Ojibise Mogoni ga-adị anụ nwere obiọma nwanna Luli ezigbo afọ nwale bụ nwa Nwachimereze nke mbụ na Germany
and the lost meat. Ezi nwafọ ebe na-ata mọka na igadi. Odogwu na dehi India onye ego. Chukwu gozie gị na igadi lili. Kedu maka Akachukwu Anthony Akalite? Ezi nwafọ ọrụ ukwu in Idemili South in Anambra State in Igadi. The Wounded Messiah Agụbandụ is the one na Bangu. Ezi nwafọ ọrụ ukwu onumekene gị. Agụbara akụ elisi. Igadi ka eji maka na eche adị agwagwu. Ọmalịcha for life na agbogo onye ukwu. The Wounded Messiah Ezi nwafọ ọra ukwu na Igadi lili. Kedu maka Don Ike Ikechukwu? Ezi nwafọ zara Oru West Local Government of Imo State. Imo Bango na India. Ezigbo nna m ochie na Igadi. Ọmarịcha for life na-ekene gị. Comrade Chukwuma Mpamu Mbanubi Udoka ego na China oji ala atemogo n'echi ya. Alụsị na-ebute ego igwe na Turkey. Ezi nwafọ ụmụali bụ nwa ụmụakwụ n'iyi Odogwu. Odogwu abụla ogene m ka ịmalụ. Onye m ife Odogwu ọbụla Odogwu. Anyị manụ ndị mọlụ. Anyị manụ ndị n'ọlụ. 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 Kedu maka Anyị manụ ndị n'ọlụ. Comrade Ferdinand Mbanubi? Anyị manụ ndị n'ọlụ. Agụje bụ nwanna Brazil. Anyị manụ ndị n'ọlụ. Oji efe m ọgọ n'ala Igbo. Anyị manụ ndị n'ọlụ. Ezigbo nwa n'ọlụ. Anyị manụ ndị n'ọlụ. Kedu maka Anyị manụ ndị n'ọlụ. High Chief Chigozie Nwankwọ? Anyị manụ ndị n'ọlụ. Osisi ọma na amị mkpụrụ ma nwanna India. Anyị manụ ndị n'ọlụ. Eziokwu iso na ndị n'ọlụ. Anyị manụ ndị n'ọlụ. Chairman Ebeneri Community in Bango. Chairman Destiny Brothers Anyị manụ ndị n'ọlụ. Club Bango n'Igadi. Anyị manụ ndị n'ọlụ. Ezi nwafọ bahekwa m n'ihi ala. Anyị manụ ndị n'ọlụ. Eziokwu iso na ndị n'ọlụ. Anyị manụ ndị n'ọlụ. Chief Sobruchukwu obodo Zie. Anyị manụ ndị n'ọlụ. Ezi ụmụ okorobịa nwanna India. Anyị manụ ndị n'ọlụ. Ezi nwafọ ụzọ akwa ihi ala. Anyị manụ ndị n'ọlụ. Asị m iso na ndị n'ọlụ. Anyị manụ ndị n'ọlụ. Comrade Kelechi Ọfọtọ. Anyị manụ ndị n'ọlụ. The true son of Lesa Bennett Anyị manụ ndị Ọfọtọ. Ezi nwafọ lulu n'ihi ala. Anyị manụ ndị n'ọlụ. Local government area n'Igadi yo. Anyị manụ ndị n'ọlụ. G-Money onye ego Anyị manụ ndị n'ọlụ. na Triple Echia Kingdom. Anyị manụ ndị n'ọlụ. Oji ala temogo n'Igadi Anyị manụ ndị n'ọlụ. na Triple India. Anyị manụ ndị n'ọlụ. Iso na ndị n'ọlụ. Anyị manụ ndị n'ọlụ. Kedu maka Anyị manụ ndị n'ọlụ. Chief Chinedu Ọnụọha? Anyị manụ ndị n'ọlụ. Akụnye wetara One Africa. Anyị manụ ndị n'ọlụ. Mayor of India Anyị International. manụ ndị n'ọlụ. President Great Leaders Club International. Chief Executive Officer Global Affairs Code Limited n'Igadi. Anyị manụ ndị n'ọlụ. Best in Security and Surveillance. Anyị manụ ndị n'ọlụ. Surveillance Gadget n'Igadi. Anyị manụ ndị n'ọlụ. Kedu maka Custom Anyị Officer manụ ndị n'ọlụ. Captain Christian Chukwudebere? Anyị manụ ndị n'ọlụ. Eti Okperioko 1. Anyị manụ ndị n'ọlụ. Akụ na China. Anyị manụ ndị n'ọlụ. Chairman Amoka Progressive Union Warri Branch. ndị n'ọlụ. My financial secretary. Anyị manụ ndị n'ọlụ. Best Friends Social Club of Nigeria. Anyị manụ ndị n'ọlụ. Kedu maka Anyị manụ ndị n'ọlụ.
Comrade Chinonso Hemesi, anyị manụ ndị n'ọlụ Ambassador 1 na triple anyị manụ ndị India, n'ọlụ importer all kinds anyị of manụ clothes, ndị n'ọlụ India and other countries. anyị manụ ndị n'ọlụ Onye go na-echi anyị ga-adị, anyị manụ ndị n'ọlụ asị m iso na ndị n'ọlụ. anyị manụ ndị n'ọlụ Comrade Chidubem, anyị manụ ndị n'ọlụ ezigbo nwafọ ụmụ Obiọma Ọzara n'Imo steeti, onye ọma Bishop na India, Asia Kingdom, onye nnukwu ego na triple anyị India, manụ ndị n'ọlụ ezigbo importer na ị ga-adị, anyị manụ ndị n'ọlụ asị m iso na ndị n'ọlụ. anyị manụ ndị n'ọlụ Kedu maka anyị manụ ndị n'ọlụ Comrade Shedrack, anyị manụ ndị n'ọlụ President General Imo State anyị Mbangu, manụ ndị n'ọlụ India, anyị manụ ndị n'ọlụ my vice chairman Ohanaeze Ndigbo na India Asia country na ị ga-adị, anyị manụ ndị n'ọlụ ọmalịcha na gụrụ gị egwu dị mma, anyị manụ ndị n'ọlụ asị m iso na ndị n'ọlụ. anyị manụ ndị n'ọlụ Anyị manụ ndị n'ọlụ. anyị manụ ndị n'ọlụ anyị wee na-ekene Prince Colonel Odogwu na Jakarta, ezigbo afọ Mamputuli, onye Gowan, Achukwu gozie gị. Kedu maka Prince Golden Boy, eze nkụ nwanna Brazil, Nwafuli, onye ego nnukwu na Igboland na Igadi. Kedu maka Comrade Emeka Mbalazo, nkenke enyi na Brazil, Ojefiemogo na Luli, anyị ekene gị. Kedu maka Comrade Chukwuemeka Nnanna, Chief Ezuko, one of Amadim Awo, Awude Mmiri Imo State, Odogwu na India, ọmalịcha for life na-ekele gị. Kedu maka Prince Ikechukwu Anthony, agụba ndị nze gburugburu nwanne ụmụduru Egwudota Njaba LGA, onye ego na triple India, the Crown Prince himself, Odogwu ndị ga-adị. Kedu maka Elder Hillary Obidimma, Otiko na Aguleri, Odogwu na Bangle India, ọmalịcha na-ekele gị. anyị wee na-ekele ezi ada Ifeoma Queen Alozie, ada dị ọra mma na India, ada oyoyo na Mumbai India, ezi ada na ị ga-adị. Kedu maka Comrade Joseph Udoji, ezi nwafọ Enugu steeti, Agwu local government area, Amole village, Chief Executive Officer, St. Joe Classic Import and Exporter, all kinds of branded singlets and t-shirts, Joe Best Enterprises Nigeria Limited, ezi nwafọ na ị ga-adị. Kedu maka Comrade Ejike Obiabanti, Jack and Christ, agbanwe dike izu one India, agụ nwere obi dike, ọzọ Igbo ndụ na India Asian Kingdom, onye nnukwu ego, ezi nwafọ ụmụelekechem Okohiyara local gọọmenti na Anambra steeti, ọmalịcha na-ekele gị. anyị wee na-ekene Comrade Edozie Ezidiegwu, Chief Nwachimereze one na Hong Kong, Dotisam Exchange, onye nnukwu ego na Amaọka, ị ga-adịlele. Kedu maka Prince Amobi Chukwu, Ugofanedo one na India, onye ego one, Anedo na Triple India.
India Asia Kingdom ezi nwa afọ onye ugwu di m Nnewi Anambra State Chukwu gozie ka ị ga-adị kechi maka na echi adị agwụ agwụ onye Chukwu goziri golibe onye Chukwu goziri golibe onye Chukwu goziri golibe onye Chukwu goziri golibe unu ga-adị ka echi ụmụnne m onye Chukwu goziri golibe eziokwu ana m ekene unu onye Chukwu goziri golibe ma ndị kpọrọ ma ndị nna kpọghị onye Chukwu goziri golibe eziokwu echi ga-aka mma onye Chukwu goziri golibe onye Chukwu goziri golibe onye Chukwu goziri golibe ọmalịcha bụlabụ na-ekene unu onye Chukwu goziri golibe unu ga-adị ka echi na-eche dị agwụ agwụ onye Chukwu goziri golibe ego unu ga-adị ka ohimiri na-adịghị ata onye Chukwu goziri golibe